Nnamdi Kanu agbagolo Lolo Nneka Chimezie akwụkwọ n'ụlọ ikpe wee sị na Lolo Nneka Chimezie ya akwụ ya 500.2 billion naira gbasara vidiyo anụnwa Lolo Nneka Chimezie mere ebe a sị na Nnamdi Kanu tụbara nwaanyị ime n'ogolo ụlọ na Kenya na-agba oke moto. Unu ya bịa nnọọ ka unu gere nya bụ ife n'ọnụ Lolo Nneka Chimezie ka ọ ghara ịbụ nnọọ n'ọmụkọrọ onye ka ịpụtazi on 20th of July 2026 wee fụ otu onye n'ime ndị ọkaikpe Nnamdi Kanu onye nke a na-akpọ Barrister Aloy Ejimakor ka o depụtara na peji ya wee sị na Nnamdi Kanu agbago Nneka Chimezie akwụkwọ n'ụlọ ikpe dịka Nneka Chimezie si wee bịa na-akọte afa Nnamdi Kanu n'ihu akwụkwọ. Ọ sịkwa na ọ bụ ọsọsọ Lolo Nneka Chimezie na-enwekwara ndị ọzọ faka ya agba akwụkwọ n'ụlọ ikpe na ịpụta n'ihu akwụkwọ anụnwa na-akọte Nnamdi Kanu na gụjidekwa ife akaebe na ọsọkwa anya bụ onye nọ Naịjirịa ọsọkwa anya bụrụ onye n'obodo oyibo na ịkọghakwa ana na gomalụ na-aya agbaghị akwụkwọ n'ụlọ ikpe ịbịa kọwaa anya bụ ife ọfụma unu ya egezi ife Lolo Nneka Chimezie kwuru eji gba ya akwụkwọ n'ụlọ ikpe. Maazị Nnamdi Kanu tụrụ nwa 18 years. Agwa m sị na nke nka mgbe ọ bịa na-eme attack na my Facebook na my WhatsApp na-agwa na m kwụsị na m attack a na-eme m si oke ihe nọ na-eme ụwa na attack m ga-akọ n'ụwa ihe na-eme. Maazị Nnamdi Kanu tụrụ nwata 18 years ime na Enugu zọrọ ya ụlọ ama m esi m ụlọ ahụ na amatara aja. Agwa Maazị Nnamdi Kanu na anyị ga-abụghị ihe ọ na-aga achọ ka anyị. Maazị Nnamdi Kanu agado Kenya iwe ndị mmadụ. Maazị Nnamdi Kanu bi na Kenya with a woman obi ebi na-agba the most expensive vehicle go ụlọ that place. Maazị Nnamdi Kanu ihe ọgwụ ya ọgwụ ya destroy ya Igbo. Maazị Nnamdi Kanu were abalị ya na ndị gọvanọ ego ya were tụtara ebe ha accused. That was what angered them. Ya bịa dị n'anya ya nke a just I'm scratching the surface. Maazị Nnamdi Kanu dị corrupt and not fit to lead IPOB. Imagine Maazị Nnamdi Kanu bụ maxing with a group who won the buy because of him. Enwe onye na-ahụrụ gentle dia hope na foto ya agbagbo ụmụaka atọ ndị otu ya. Enwe onye na-anụghị ihe ndị ọkaikpe bere n'akwa ihe gentle dia mere ha. Mgbe m pụtara kwuo na Emeka Alụ na ndị ajụ Maazị Nnamdi Kanu agba ego ha akpọ m na fon m sị ma repụta so na to court ya repụta so m to court aga m echekwa court summons nwanne esi ga-eso m to court repụta ọ na-abụla Nnamdi Kanu shasha na ka anyị nyezi aka bọsa na ọ na-anya ga na-abọsa ndị mmadụ ọkwụ na okwosi na m bịa chọpụta okweta ahụ atụhụ ị na-agatụ Maazị Nnamdi Kanu gị kechi ihe na mgbe Maazị Nnamdi Kanu polis ị na-aga gị jiri ọchị nna Maazị Nnamdi Kanu chọrọ ilivu large ọ chọrọ ego jementen onwe na-elivu Maazị Nnamdi Kanu bi na Kenya ọ na-arụ ọrụ na Kenya ego na-ekwe ego mmadụ na-atụta fọ eji eme Biafra ozugbo bara na nga ya chịkwa aka kwụkwa dị money ọ nke and then ọgwa isa whatever DOS says goes we want to watch ndị a na-awụ gwara whatever DOS says goes ụkwa ndị na-akpọzi system DOS gịnị ka ọ sọrọ na DOS mere mgba gịnị ka o ji saka agwa na what kind of a human being is he because ọ chọrọ ị na-ebe ahụ na control ego ọ chọrọ ị na-ebe ahụ na control the affairs n'ime nga how ụfọdụ sị gị na ọ kwesịrị on dead these are brainwashed human beings that cannot think so ụnọ na-ekwukwa okwu mpụta na ọ na-ewe m iwe ihe anyị na-adọ n'ụwa Biafra ụjọ ọnụmatị ọwọ ka dị obi ụnọ na-atọ m ọchị so ụmụ ndị ọmụrụ gbụchiri ụmụ ya ndị edichere isi ndị ka na-eme ihe ụmụnne ya na-eme ụmụnne ya adịghị take the bullet for him because a na-eweta the money o ji ụmụnne ya eze mbụ ihe niile ụmụnne ya na-eme ụmụ ya. Maazị Nnamdi Kanu mgbe e jidere na Kenya ịma na ha ekwe ogbule Kanu nta Kanu sọwa ya okwutere ọ maazị ya si ekwute because of ọnọdụ ejide ya na Kenya ya sị ya kpuchie ya ka ọ laa Naịjirịa nwanne ya ahụ kpuchiere ya. Nnamdi Kanu nwụdị ndị onye dị o ji were ụmụnne ya kpọkete na IPOB mee ha his confidant so whatever sikiti ya ga-anọ onye na-achọchado ihe ahụ ọ na-eme ụmụnne ya mee nwaanyị ahụ abandọ kwapụta nwaanyị ahụ ka nwaanyị ahụ bikwa okwu ya bụ ụzọ chekwa nwaanyị ahụ ewere achọ were ebubo niile so ụjọ ga na-atụ nwaanyị ahụ ịpụtakwa okwu. Agwa Maazị Nnamdi Kanu na anyị ga-abụghị ihe ọ na-aga achọ ka anyị. Maazị Nnamdi Kanu agado Kenya iwe ndị mmadụ. Maazị Nnamdi Kanu bi na Kenya with a woman obi ebi mụọ ya na nwunye ya sị Maazị Nnamdi Kanu hapụrụ ụlọ ihe m ji chikwu nke a na-awụ nwaanyị ahụ ahụ flyer maka ọ na-alaik idestroy imeji mmadụ mana ịkwa ya aha ya abewe ozugbo ahụ flyer nwunye Maazị Nnamdi Kanu na-agị ikwu okwu na redio Biafra ha bịo dọtawa ofe onye wee sị na ọ chụpụ di ya n'ụlọ na-ajụ agwa ya media so that ọ bụrụ na ọ pụtakwu na Maazị Nnamdi Kanu hapụrụ ụlọ oredi ha damajigo na aka m kụziri ahịa Maazị Nnamdi Kanu nwunye amaghị ebe nọfọ n'otu nwaanyị ọ ya na ọ ya chụpụ nwoke ji tọn ọ ya bụ propaganda na ọ chụpụ di ya n'ụlọ eme ha bụ ọnụ na-ekwu na-eme onwe ha impliket inyezi aka ha ikwa ya ha na-akpọ ya mmadụ na-ahụta enweghị emotional blackmail bịa. Maazị Nnamdi Kanu bi nwute nwaanyị na Kenya na-agba the most expensive vehicle go ụlọ that place ụnụ ọma. Maazị Nnamdi Kanu tụrụ nwa 18 years. Agwa m sị na nke nka mgbe ọ bịa na-eme attack na my Facebook na my WhatsApp na-agwa na m kwụsị na m attack a na-eme m si oke ihe nọ na-eme ụwa na attack m ga-akọ n'ụwa ihe na-eme. Maazị Nnamdi Kanu tụrụ nwata 18 years ime na Enugu zọrọ ya ụlọ ama m esi m ụlọ ahụ na amatara aja enwe onye mazara aja n'ụlọ am looking for aja ga-eme interview ọkọrọ ụwa ya mechaa mee nwa ahụ abandon nwa ahụ kwuo je check nwa check na aja a na-atụ aja anyụ onye mebere aja nọ na ya bịa dị n'anya ya. Maazị Nnamdi Kanu ihe ọgwụ ya ọgwụ so ye mebila IPOB ye destroy na Igbo ndị politicians anyị we are supporting IPOB
maka ihe a na-eme ewu ọnwụ na a ga-enweta onye ọbụla chọta ten. That is why ha ji gba ya nkịtị. Mgbe ihe na-eme ọpụret ọpụta ya na-ekwu ha just gba nkịtị. Mgbe ọ bịaziri ihe aka n'anya ihe aka n'anya ama ma na ndị a ga-edil wit ana m eti ya mgbe ha sị ya ga-eme onye a kwesịrị ịma ihe o ji pawa small little power o ji o kwesịrị ịma ihe o ji eme ha mọtụ onye ji bịa pawa ya abịa dịwa ha aka na bido blackmail ha na-etu oshi Maazị Nnamdi Kanu were abalị na ndị gọvanọ ego ya wepụta bịa mee ha accuse that was what angered them ya bịa dị n'anya ya enwebeghị nke a wụ just am scratching the surface Maazị Nnamdi Kanu dị corrupt and not fit to lead the people Maazị Nnamdi Kanu mana ndị otu ya ọ dịgo ihe ọ na-eme ewu o shift ha la mgbe ọ bịara n'ime nke mbụ hụ na onyonyo ha na ndị ọdọ ahụ na ụdị mmadụ ihe ọgwụ ozugbo ha chọrọ ya mapụta ya pụta chọọ ozugbo chige ndị ọzọ ndị a na-ahụ na witness ya ya ga oche cheche ha chige ndị ọzọ he can use the devil while claiming to Christ okwu shere he can use the devil solve his problem imagine Maazị Nnamdi Kanu romancing with a group on the by because of him enwe onye na-ahụ gentle Yahoo na foto ya gbagbo ụmụaka atọ ndị otu ya enwe onye na-anụghị ihe ndị oke igwe bere n'akwa ihe gentle Yahoo mere ya na-ekwo everywhere mana ide atọ ọmịntiwe gịnị bụ solution lọ nta dị na security were na ego na equipment kwọ na ejigbo ụgwọ security obodo bataghala onye ọbụla ihe ha na-amaghị maka ọzọ ha ga-ama ha otu aka isi wela na ndị osi okay so having said this onye ọbụla bụ onye Igbo na-ege m ntị remove emotion anyị nja na-achọ ofu ihe ọnwụ na Maazị Nnamdi Kanu dị new ihe na na-eme vi na dayapụta na-afụkwe na-ekwu okwu agịrị na-eme onwe ka m gwụ na esemokwu na Maazị Nnamdi Kanu esemokwu na Maazị Nnamdi Kanu wụ division a ọ na-eweta kwụ ihe butere ndị ma Sadiq bụ one man jikọta egbukwo ndị be anyị ma autopilots no anyị achọghị that division IPOB must be in one place and under him na-ekwu under him and IPOB leadership and IPOB that is what we want all ihe o mere introduce to all ihe anyị sowere I have to get another one. Once when any other one, is that too much for me to ask? Oh, yeah, okay. And then they'll see you talk about how you assume I can check where I got some sample by them. And they'll see you talk about. So no wonder ESN and the kind of people. You understand that? All the Nana Hanolo, no one will have about that to Bandami. How am I not Jarry and leave catch China? Here's your child. Here's your child. Also, you talk about the bad. Because the bad had a trouble to show and when I'm meeting her. Ndị ba na-aba n'ihe nwaanyị akwụwe eziokwu ihe nwaanyị akwụwe eziokwu leta ndị isi ha apụtasị n'anya isi ntụkwa aka na-eche ya kọsọm ka m bọsasa ha mgbe m pụtara kwuo na Emeka Alụ na ndị a ji Maazị Nnamdi Kanu agba ego ha kpọm na fon m sị ma repụta so dị na tụkọt ga repụta so m tụkọt aga m echebe ndị kọstọmọs nwanne esi ga-eso m tụkọt repụta ọ na-abụla Nnamdi Kanu chacha na ka anyị ji aka bọsa nwaanyị ọ na-anya ga na-abọsa ndị mmadụ ọkwụ na okwosi na m bịa chọpụta okweta ahụ asụgbu ị na-agatu Maazị Nnamdi Kanu gị kechi ihe na mgbe Maazị Nnamdi Kanu polis ị na-aga ebe ijiri ọchị mmakwa ya Sokoto nnọkọta n'ụgbọ na mgba tiketi almost 500,000 naira na gịnị kwena kedu ihe m ga-agwa m na-agbabe ya Maazị Nnamdi Kanu ọ na-anụ mmadụ okwu kwenwe ya Sokoto mata mbọsị ọ nụrụ nwunye okwu ya nọgwa nke ọ nụkwara nwunye okwu no once ị na-agwa Maazị Nnamdi Kanu chọrọ ilivu large ọ chọrọ ego oke ọ chọrọ ego jemete n'onwe na-elivu Maazị Nnamdi Kanu bi na Kenya ọ na-arụ na Kenya ene ego na-erokwu ego mụ na atụta afọ eji eme Biafra ozugbo gbakwa na nga ya chịkwa aka kwụkwa dị mụnụ ọ nke ndị IPOB na-akpa aja so ndị a na-jiri ọnest were ọbara ha were kwagide bịa IPOB akụ na chi na pa ọwashi ọ ha wụndụ dị genuine ọnwụ na Maazị Nnamdi Kanu nga ahụ nọ maka anyị makwa na ọ gaghị apụta wụta atụ Biafra so ọ na-apụta were Biafra pụta ya were kwenye onye isi o nwere ihe ọdụ ọ gbasị ya ga apụta wụta Biafra ọ na-apụta were Biafra pụta ya were kwenye isi ọgwụ a na-adọ ya adọ ọgwụ apụta wụta atụ Biafra ọ ihe o kwuru and then ọgwa isa whatever the OS says goes in whatever watch nje anụ ọkwa ndị a na-agwara sị whatever the OS says goes ụkwa ndị na-akpọsị system DOS gịnị ka ọ sọrọ na DOS mere gbasị gịnị ka o ji aka agwa m simple na eji obere ya n'ọsọ tọọlụ ọbak ndị achịrị achị DOS ha mba na enwere reason ọ bụla ka mmadụ ji sak ya otu onye ọbụla nwere ụfọdụ ndị a na-akpọ ya aka na-akpọ ndị a SDOS na sak ya na owo otu eji asak what kind of a human being is he because ọ chọrọ ị na-ebe ahụ na control ego ọ chọrọ ị na-ebe ahụ na control the affairs n'ime nga how ụfọdụ sị gị na ọ kwesịrị nọ dead these are brainwashed human beings that cannot think and ha dịrị ibo na ọta nwa lọrọ na-akachi mesi mma ihe m hụrụ n'ala Igbo mma ihe mere n'ala Igbo ụnụ nwakwa na nwa akụ nwata na-arọ ndị izọgụ ebe ahụ agbagbu mmadụ 21 bịara ịṅụrụ onwe ha mmanya aga that place ahụ m the widow of this man ụdị egbe ha bịara before Maazị Nnamdi Kanu ga nga biko Maazị Nnamdi Kanu agaghị destroy ya Igbo Maazị Nnamdi Kanu agaghị akwa a parallel organization. It has never been done. Maazị Nnamdi Kanu chepụta na nga
ya ga mejisie with IPOB nwa IPOB ya stay with IPOB ịhụ Maradona ya na ọnya ya na-aga ya front and back gịnị ka Maazị Nnamdi Kanu ọzọ kọme kpere ikpe win na ọzọ kọme nwetara award onye ọzọ ma shine naanị aga shine ya achọ ọzọ kọme na ọnya a na-ekwuchara anyị iwes pat ndị mmadụ otu aga Ethiopia pụta onye ọchịchị apụta ihe ọ wụwe freedom fighter ọ ga-anọdị enwetazi ọ ga-anọdị put we pressure wee nweta dị Biafra so ụnụ na-ekwukwa okwu mpụta na ọ na-ewebi iwebi ọ bụrụ eme gbasara ị na-enwe nke na-ekwute ntụ na-achọ ka Maazị Nnamdi Kanu ihe ọ na-apụta ime without Biafra ihe anyị na-atọ n'ụwa Biafra ụjọ ọnụmatị ọwọ kadị obi ụnụ na-atọ m ọchị so ụmụ ndị ọmụrụ gbụchiri ụmụ ya ndị erisiri isi Maazị Nnamdi Kanu ọkwa king na nke amụnụ king ma mgbe ọ ga nga nke mbụ ma mgbe ọ ga nga nke abụọ ihe ọwụwụ king nke Maazị Nnamdi Kanu nke na-atọ ụtọ ike ka ọ na-eziriwe ọ nyere ihe ọbụla so ya e nyere ya access to anything egwu ya ka o ji eme kedu ọnọdụ ụmụaka ndị ọzọ na-eso ya nọ na nga ejide nọ na nga kedu ọnọdụ that is ebe a ka o si agbaka m isi na ikwute okwu ndị nwa nọsọ ha na-eme ihe Biafra ikwute okwu maka ndị jọ na nga agwụrụ ya wụfọ ka nga wụfọ ogiri akwụ iwepụtụ Nnamdi Kanu wụ mmanụ red oil ndị otu ya nọ na nga wụpụta na wụfọ awụfụ ya ọsọpụta nnọọ na-ekwute ka ihe a ga-eme ndị nọ na nga asị kenga every day a na-aga elede ndị mmadụ na-ewere ego akpa gba plane gba moto ga leta na Sokoto my question is ndị otu ya ndị ọdọ enwekwa otu maazị ga-esipụta gwa ndị lọya ya enwekwa arrangement visitation ndị otu ya ndị ọdọ a na-ekwute ahụbeghị m ka lọya ha kwụ n'ọtọ before gaa na prison so na enwe ndị 5 IPOB nọ ga maazị ha ga-leta ịchata hapụ oke na fedida isa mba ọ ga-erure ha anya ọbịa a ga-esi aga eme na agba selepet ha onye ojichi ọtọkọme nata wọd ya na ya sa aka ọtọkọme ọ bara nga a na-ekwucha anyị tekwa ntaim nụ ihe gbasara mama azọ ga-apụta gakwa m asụsụmatụ ha ya ọgwụ ya hụ na okwu echedi ike ya ga-agaburu faịlụ ya mgbe ọ hụtụrụ ebe ya ga-abụzi faịlụ ya mgbe enwere otu ịkpọtụ ndị IPOB na ha debelete m sose dị ya na ọhụrụ ebe ya na-akọ otu onye IPOB so biko Maazị Nnamdi Kanu enwere m 3 demand ndị ụlọ anyị ga agwa ya ụnụ chọ ka m kwụsị ihe m na-ekwu enwere m interest na your job. Number 1, ị ga-eme the right thing. You have to do the right thing. The right thing ihe fọm IPOB ya wodu ihe ngozi ọra beze pe mana Maazị Nnamdi Kanu chingo sa pe ọra beze from IPOB anụkwa na ha na-aga yo uche mefo ya tiata Maazị Nnamdi Kanu ahụ na this war battle ọ na-adaza ada ya ọ na-abụzi aja nke onye mmiri na-eri ya gazi obolite ndị ọtọ pilot no reject senator enyi na-ya bịa na the floor of the senate kwuo na ha gara Nnamdi Kanu na just enweghị anything to do with him na ndị ga-enwe ekperi the same ekperi ma mgbe ọ ga-aga hụ disgruntled IPOB members achọrọ atịmetụ sị na ha mba ha gịnị mba dị urugo gịnị naanị ntọ na ha Ikechukwu onye bịa kpọkọta m na WhatsApp kakata dị akata eze m chekata ekpechi na nwere ihe ọ na-aza ya ala dị hapụ maka naanị ntọ na ha chadara ugwu ha njide aka ha wụjuchie ha ndị anyị chekata mgbe enwe tụpụrụ ha ọnụ ahụ na ọkwa mmiri na-eri ha ya na ọgwụ ihe kaji mkpabala Nnamdi họrọ ha 100 men Nnamdi ama na ndị be anyị emepela anya ihe na ndị na-achị mere ahụla 100 men na ndị Igbo studio you get out Nnamdi kwe n'ọdụ ahụ taa Nnamdi ọdụ ndị Igbo asala anya mana ọ final burial gị na-achị mọmụ gị ha kpọrọ ndụ ọkwa ya mana ja mishia ọmụ nwa onye lara Igbo tigide mkpu pịagide ọkụ pịanye ọkụ onye nwe onye pịagide anyị mana eziokwu ka nji aga maazị na-ekwugide eziokwu ha Igbo anụ ga eziokwu ayọrọ gị biko ka m bịakwa gị again maka ndị sị na nwe mkparị nọ here ihe awụ hot truth Maazị Nnamdi Kanu kwenye ezigbote ọnya so that nwe onye ga-agara ebe eziokwu anụ ya ga n'Igbo okay gwa na Maazị Nnamdi Kanu ihe a nwere onwe ka na-azụ anyị with every honesty sincerity unity of purpose biko no this demand nwere ihe ọjọọ na nwanne m ọ ga-enwe ihe ọjọọ I'll continue to say it. I want peace. Na ihe ọ na-eme ndị Rosh n'okwu ka m gwa unu the agenda from Iran onye America ji asụgbu Iran now enwere agenda to Islamize the whole world. Unu ma Nigeria so na Islamic nations Buhari bụ onye isi ha ewebata ya na Nigeria ha bịa gbakọ civil war ha na ndị Igbo hụ na ndị attack ha by surprise when they can pull out anything that they did in ekwe na ha dị disorganized enwere ha emekata na ha dị organized nwe ọgụ na this present day nke ha gbachara wanyere ha gara ha they now planned it during the way we have go on chọpụta with ihe get after this papa anya no zik mere unu ma no na Yoruba land ka zik gara asylum na Lagos so omume zik na some other people here dike Nwachukwu mere go one feed na ọgwụkwa na-eji ego na ga na some people ya wee kwuo ya na ọnwụ na ya ma ya ga-ewe so ego rwadi people ya ga-ebrego kwata na Igbo anọdụ so Buhari na Tinubu kpara nkata n'ọta ka ha ga-eji tega ọgbara n'ime anyị ji aka igbu shoma ha just were ala Igbo simple and mana nwunye Tinubu okwu na ha ga-eme ụmụ anyị inherit na Lagos so otu ahụ eji weke ndị Europe ji weke Africa kana ndị Yoruba na ndị Hausa ji weke anyị na Nigeria with the help of Britain luckily ihe a dị ike ụmụaka ji ike fọmụ IPOB anụma IPOB without IPOB without ESN maka number 1 ihe m ji na-eshi ọnwụ
I sustain this IPOB. Yeah, we don't go to the neutral now. Federal government needs Federal government, our politicians, our traditional rulers, our PGs, our churches. So this IPOB wasn't the children and then the way so here. So yeah, we have problem there. I we power the kata. But bien, the best in the world, any cage this guy. So yeah, nanga. I told you, of course, on the government society, I can do to follow up and I'm the oh no, I got there for my own. Garden there for my go no be man and the can we wait. Oh, to ever imagine that I can form para IPOB. What will IPOB and British? No, the government side and have this woman. So how when I support upon here and actually it is good to and I support to and the government again. So Ghana by 9 after that. Evidence no. Also Jana after that deny. Also no to call evidence no. But I'm a camera to so in the things. Number 1. IPOB ga 1. Ota ho de ha ho isi atro ha we ganga. Onye ozo ga chi. Mgbe Mandela nọ nga, onye Oliver Tambo chụrụ ya, Mandela nọ nwayọ nọ ga na-enye aka na aja. So ọ ga nọ nwayọ na nga, onye ọzọ ahachi IPOB, chọọ IPOB. That's my demand. 1. 2. ESN must be 1. Ya stop boy Mandela 1 year from that criminality to name in the name of no hand. Ndị Igbo nọ ga na-anụ ESN n'ọnụ njide. Ka ọ bụrụkwa joke. Ịma nọta aka Simon Ekpe like joke. Anyị gbakịtị na ha. Ngozi ọra bụ eze, ebidokwele. Na ha na-akpọzi ndị Igbo worldwide, a ga-enweta IPOB worldwide. Nya ka ebuzie ụnọ na akwụkwọ ahụ. Iwata atene ihe ga-akpọtachi ha n'Igbo. And then you need to feel it. So now, I feel it. Innocently. You can't imagine that. Only 2 1 and go to the power. Bahakana. Only have ESN. We have one. I got a way out. If you're going to use 1 year, everyone does use 1. I know. So because ESN again, one, I don't know. At least I know. So you have to make statements. Then any suspension, with social media, it's finished. You can't divide your house in and when watch it, or you can. So long as you divide, they attach to Methuselah and Dota, 100 men and Dota, Simon and Dota, or you can divide. Okay? Screenshot on them. I don't know. Screenshot on this one now. Let me. No. Screenshot on this one now. Huh? Go on away, Shemichi. Screenshot on them. Screenshot on you. So I'm watching how to get me now. Go on, not and what the hell issue. So, on men can disassociate when we are from autopilot. Because Senator Naya, the Bank of say the people here but upon the floor of the Senate. All by this man stand there shorty. I say I'm shown, yeah, we talking damn me, Brahma tank, yeah, one moment the shield. I'm gonna fence on my window. I'm going to see. I'm also like I go 7 cars. Oh, 1 moment. Every ocean is on your glamour on and when Danny put a young higher. A woman with a shield. Now open of different and how the police. Yeah, motor of fair forward. Zapia. God, God, I'm in Israel. They will also do me room. I was done about what happened. So it's obvious. Now, some posters on missing person. Nana, a funny baby. You can imagine I have. But I was a funny baby. I'm going to go to a funny baby. Then we will I'm the my window. I mean, you're trying to put your motor. My window. Screenshot on ya. Waffle. It was a show money. Nga no brother actually when the tin to ha any na ba be stand and shot o chori ma o yu so ya piton papa ama mi ama koto ko any na ya ba be tai apun any na ya gbogbo na le wo ke tin ya ke won ai na kraka na blame ndam why don't you have violate his bail conditions yini last year na be o ma na yini le ho ni ku court ye lo ga court ozo a ga me arrest ya na ta show moment ya bia protest ya provoke ndam ata show moment na culture ni boss na fence mama na ngako bwana ndo tibe ko ma nonya mama yam ngako bwana ndo tibe ko ma nonya enya kana ho screenshot on ya do sama ki bona ya ga kwa no bro ibo subu hike ya hapta kwa nwe ya ho ga na ekwu ihe gbasara mention ndị na-eme ihe nwere onwe a na-aga diplomatic movement na-achọ support ọ chọrọ ahụ nwere onwe ihe ọ chọrọ weka ha na-atọ ya na-eburu na-ebi na agala all over the world o siri ya ụmụ ndị ogbo ọbụla ọ pụrụ ebe ọ pụrụ ya zuo n'odebe ọ gwụrụ onye nke chịchọpụta ya nwela gị isi ebe ụnụ maka na Ethiopia enwe mgbe anyị nọ enyere ya Ethiopia ụnụ mana na Ethiopia ka ebudo Maazị Nnamdi Kanu Ethiopian gọọmenti ekweghị ya repatriate ya Ethiopia wee kwasị na kọntrị apọ ka ọ ga na-akwa Europe agwa ya don't come to African country a ga-enye ya ebe ya aga ozugbo ozugbo nze ya were propaganda bụ echi na asamuru bụ echi kedo very heartless human being bụ ndị dị oge n'ọnwụ nwere aba don nebo ọnwụ na ochie n'ọfụ na awụdị net ọ na-apịa n'aka na tipa baja ndị IPOB must fix IPOB. Maazị Nnamdi Kanu must stop this nuisance on our it here and there.
no apologies. Ọ na-akọmiti onye na-amaghị ewu nuisance bụ ịkọsọ ọgbaghara ịkọsọ aghara ọ maka asọ dị na bekee elu ọjọọ nwa mmadụ ga-eduburu onye isi ndị IPOB dị ya jụọ ya gwa m ya amana mma ọ mara na ụdị mmadụ ihe mbụ chọọ ka ọ telụọ ya ka m lawa mmadụ nsọ m ga-aga nkwute ọkwọ ya sụchapụrụ ihe niile no maazị biko ịhụ smartness mmadụ nwere mgbe ọ na-eru ndị mmadụ mara ihe especially ndị Igbo mara ihe maazị agwara m gị na nga sị na ihe a na-eme na ndị Igbo nwa mata ụdị mmadụ ihe bụ I told him in prison eziokwu m niile imecha chi na Sokoto apụta I just told you ka ọ na-eme ya agwa ndị mmadụ stone this person stone the world ya ndị dịrị ụmụ ha will never forgive it. So the best thing ya wekwe nwayọ ọtụpụ ọnwa ahụ biudo IPOB ya bag gbapapụsị onwe ya ụmụ oyoyo na oyo ya oke ụkọsị na ahụ na-aga kama dibia ọ pụto IPOB in order ndị Igbo will support him. I guarantee this Chinasa Nworu na Chike Doziem and this led DOS with them IPOB will go places. IPOB can be the video but then I say no with after this struggle after this fight now IPOB survive ya okona na enwe pattern on ya na ANC video say na ga diplomatic ihe a na-eme na South Africa ọnwụ na maazị Nnamdi Kanu hara ndị IPOB aka n'ụlọ onwe ha kwesịrị nwe ndị ga-aga meet ndị South Africa ọ bịa afọ ndị Igbo ha ga na-ekwuzi ha ga na-awụzọ ọnụ na-ekwuru ndị Igbo maka na gọọmenti gbara na ya ọkwa ihe eji eme nwe onwe anụwa